Ndewo, ndewo. Aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Ndewo, oh, ndewo. So I'm so sorry this is coming to you 11 hours late. Mikondo, 14-day Igbo lessons, how day 6. Okay, ta anyị ga-amụ how to ask, what is this? What is this? Okay, and also to ask like, what is this in Igbo? So this is being brought to you courtesy of the boot camp, which is an adult coaching program which starts in December. If you want to check it out, go to www.igbostudy.com/group-coaching. igbostudy.com/group-coaching for more information. Okay, what can I do? To ask what is this, there are two ways you can ask. You can either say Kedụ ihe bụ ihe? Kedụ ihe bụ ihe? What is this? Okay, Kedụ ihe bụ ihe? Or you can say Gịnị bụ ihe? Gịnị bụ ihe? So Kedụ ihe is what? Gịnị is also what? Kedụ ihe bụ ihe? What is this? So literally it means like, what is this thing? Okay. Gịnị bụ ihe? So now you want to ask something like, what is banana in Igbo? You're going to say Gịnị bụ banana n'Igbo? Gịnị bụ banana n'Igbo? Or you could say Kedụ ihe bụ banana n'Igbo? Kedụ ihe bụ banana n'Igbo? Okay, so two ways. Choose the one that you want to use. Gịnị bụ banana n'Igbo? Gịnị bụ banana n'Igbo? So Gịnị bụ orange n'Igbo? So what is an orange? So this is how you ask questions. Like you want to say, what is this in Igbo? Gịnị bụ blank n'Igbo? Okay. Gịnị bụ orange n'Igbo? Orange bụ oroma. Orange bụ oroma. Gịnị bụ banana n'Igbo? Gịnị bụ banana n'Igbo? Banana bụ unere. Banana bụ unere. Gịnị bụ blank n'Igbo? That is how to ask. Gịnị bụ avocado n'Igbo? Avocado bụ ube bekee. Avocado bụ ube bekee. Or ube oyibo. Ube bekee. You want to just ask what is happening, like you've come, say maybe children are talking or something, like what is happening? Gịnị na-eme? Gịnị na-eme? Okay, gịnị na-eme? You might get this answer. A na-eri oriri. A na-eri oriri simply means there's a party. Oriri is party. Okay, iri oriri to party. So iri oriri to party. A na-eri oriri, there's a party. So like, yeah, there's a party going on. So gịnị na-eme is how to ask what is happening. Okay, gịnị na-eme? And then you just say what's happening. Daalụ rinne o. So we're continuing tomorrow, 14-day Igbo lessons. It usually happens about 12:15 GMT. Okay, this is not the normal time. See you, Cody. And remember, if you want to check out the adult group coaching lessons, visit igbostudy.com/group-coaching. Cody, Dalu.